Ndị otu kọmitii nlekọta nchere oge eguzobere ọfụ maka New Auto Spare Parts Market Nkpor abụrụla ndị eguzobere site n'aka Anambra State Amalgamated Traders Association, ASMATA. Gere akụkọ a ka o si wee gaa. Mmemme nke ejiri aja misa wee bido sitere n'aka Fada Augustine Nnaemeka bụ iji kelee Chineke maka obi ebere ya nakwa iji chee ndị otu kọmitii ọhụrụ a n'ihu Chineke iji wee nweta udo tọrọ atọ na ya bụ ahịa. N'okwu ọ gwara ndị na-azụ ahịa, President General, Anambra State Amalgamated Traders Association, ASMATA, bụ Chief Humphrey Anụna kwupụtara afọ ojuju ya n'otu ndị ahịa siri nupụta n'igwe sonye na ya bụ mmemme nke gosiri na ndị ahịa niile nabatara ndị otu kọmitii ọhụrụ a. O kelere ha maka nkwado ha n'oge ọnwụnwa na ya bụ ahịa ma gwazie ha ka ha bụrụ ndị na-agbaso usoro iwu ma na-akwado ndị ndu ha iji mee ka ha mee nke ọma. Onye ndu otu ASMATA toro gọọmenti steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo maka agbammbọ ya niile iweta udo n'ahịa niile dị na steeti a, ọkachasị na Auto Spare Parts Nkpor, ma gwa ndị ndu ahịa ka ha gbaa mbọ ịhụ na ha agharịpụghị ya. Ọ gakwara n'ihu gwa ndị otu kọmitii a ehibere ọhụụ ka ha jiri udo na ịdị n'otu hibe isi ma na-eme ka ndị otu ha na-ama alo ha na-atụ. Na nzaghachi ya, onye isi oche kọmitii a ehibere ọhụụ bụ Chief Stephen Ofole kelere gọọmenti maka ịhọpụta ya na ndị otu ya ma kwee nkwa ịgbaso usoro iwu ịgbanwe ihu ahịa nke steeti a. O tokwara President General nke ASMATA nakwa ndị ahịa niile maka nkwado ha. Ụfọdụ ndị otu kọmitii a ahọpụtara ọhụrụ, oge ha na-ekwupụta njikere ha dị ịrụ ezi ọrụ na ya bụ ahịa, kwere nkwa ịgbaso usoro iwu gọọmenti steeti a. Ụfọdụ ndị ahịa nọ na ya bụ mmemme kwupụtara afọ ojuju ha maka ndị ndu ọhụrụ a ma dozie ndị na-akpa ganịganị ịgbasasị udo na ịdị n'otu na ya bụ ahịa ka ha sepụ aka enwe n'ofe ma gbasoo udo. Onye isi oche kọmitii ahụ mesịrị gaa njem nleta n'ụfọdụ okporo ụzọ na-adịghị mma nakwa mposi dị na ya bụ ahịa ma kwee nkwa ịbagide ọrụ aka ọkụ aka ọkụ. Ido n'iyi ọrụ na inyefe ikike na akwụkwọ eji arụ ọrụ nyegara onye isi oche ọhụrụ ahụ bụ ihe pụtara ìhè na ya bụ mmemme. Esther Asanya maka akụkọ ụwa ABS.